Special announcement, eyes. Bikono, Omazo Malo, Ote this year, natural, Nakusiegu, Ote this year. Here in 2 or 3 days, a week. If you only play it, you go. Obro to us. You go. After the man appear in Anuya, Ntiarigua. Pialma Kunyalena to start with. Egwe! Silence. Engineer, start recording. Iged, Ugali. AKA Onyame Ezegu. Gandi Anam. Obato Welegwe. Onyame Music Empire. Where you come and see music one by Akoyelena. Yelena, Waze me. Akoyelena, Wabaya. Otiana 2020. Blues. Akoyelena, Wabaya. Numu, Iwayelena, Akoyelena. Mogo Chomo Yame, Akoyelena, Waze Abea. Waze Abea. Nemo Iwayelena, Waze. Mogo Chomo Yame, Akoyelena, Wabaya. Iwayelena. Nemo Akoyelena, Waze Abea. Echedu Azodona, Akoyelena, Wabaya. Jeduna Akoyelena, Waya. Nemolo Akoyelena. Wedemo Akoyelena. Abi dalwana. Maka iwe yelena mo Akoyelena, Waze Abea. Gebu Abea, Akoyelena. Onoma Gebu Akoyelena. Ebili. Onoma Gebu Odogu, Wachi Malazo Molo. Natalo, Maka iwe yelena mo Akoyelena, Waze. Onoma Gebu Akoyelena. Gebu Akoyelena.
Akoyalana, Wabaya, Nemu, Akoyalana, Wanazokana, Akoyalana, Wazabea, Azokana, Ivelana, Nemu, Akoyalana, Wabaya, Wano, Wamaka, Akoyalana, Wamaka na yobo. Ice. One night I was 5G network. Ubanezo nyokodo wati malaza uba nobo monabo akoelana waba alena odogu Brazil wana wabaja Waji malazobu, ubaneze yimu. Chukugo yimu. Nobo monaho, akoyelena, wajabe. Ubaneze na akoyelena. Akoyelena. Obala tule ine bo bala ko. Utule na mboke na ko bo de no dobi. Avioma na-ele onwe ya gbogbo na mbụ kobidolo na mbụ kobidolo ọnụ ụmụ aga egwu odogwu wachimalaze nata nwayọ ka ndị bi n'egwu mgbe adịghị egwu echugwu mụla n'ihu akụghịrị na ọnụ ụmụ aga egwu na akụghịrị na Akuzumuna akwelala Wanazokana ivelala Wanazokana akwelala Wanawamaka ivelala Nimu akwelala Akwelala Akoyelena Nimu akoyelena Yalabi Ayimish Ice Umwana mukweni Umwana mukweni Yeah Umwana mkwezwenu Obna nso umwana mukweni usumiya nso umwana mukweni usumiya nso umwana mkwezi onu aya ade ndu 2021 na biyunu gazam umwana mukweni umwana mukweni umwana mkwezi onu aya ade ndu 2021 Echedu azodo na akoyelena nwaba Anoma chedu na akoyelena nwazabe Echedu azodo na akoyelena nwaba Obale modwa ka akoyelena nwazabe Obale mo akoyelena Nimu akoyelena nwaba Jesi na ọnwụ jekwe akụghịrịla nwa agba ya nwanne
desert na koyelena nwa baya ngesi na koyelena o wa maka na yo ogwa na olili ai bidolo na mbo mana ezoku I wish igbago bada anoma uwa makama wati melezo bulu wati melezo balebe go kai go kene chu ai ne otite otite nam so sa ineli otite nam so sa ineli o mwana makana koyelena o mwana muna koyelena o mwana be andi ana muna koyelena o mwana be nemu akoyelena o mana ezo ko sunoman ari mleya wow Ebeji Olombia natago wati mele wita na koyelena eneni wita na ivelena wati amia wole mezeti Wachi beleze na kia wachi beleze no akoyelena onwa baya odogu ijelike ya nata nodo na Nigeria Chineke gozege wana asise kutekwene aga na egwere ubogu akoyelena eneni enwita na akoyelena onwa baya no kana koyelena onwa baya kanje kene na koyelena jini awora akoyelena kendo na koyelena waya kaja bia bandeze odogu kaneti odogu ezioyem wachi meleze nake bigo kelezi oyege eleni witana odogu na spider ubom akoyelena waji abea eleni witana akoyelena nwa abaya tuje unoka na akoyelena waji abea Lumezes ivelana eliga what a million will with I know na otitana New Yam Festival what I know the good name odogu onyachola muho wansi melezo odogu what onyo odogu what a million will Obromo mena wamegu what na koyelena owa ba million will na koyelena wait what is ige wele egwu na ya uvu na koyelena owa ba kenete wanle mu ivelena owa Iji na wodo akoyelena onwa abea oma ba kelele akoyelena onwa abea ice.
na ezi wele jedu ezi eyi unu mekenege wagana keje maloge wachi bele no wiki tupu ozigi labo mo na go akoyele na nwa abaya wagana na akoyele no kwa nwada be ya ono ma jedu na iyele na onwe me akoyele na nwada be ya akoyele na one horo zo tita na mo kai nele ana ezoku nice gosiadu jedu eziroi jedu abosige ego puli 1000 nyemora ego abu ego ewu mmanwụ ego yele chuma n'aka ọ na-abụ ego ewu mmanwụ ego abụ ego ewu mmanwụ etinyekwana anya ihe yele nne m akụ yele na ụwa agba ya magana na akụ yele na ọgwa nwada abe ya o bụ akụ yele na ụwa agba ya n'imu na akụ yele na ụwa abe ya kaije mmụọba kaije na Ikechu eze mmụọba mana eziokwu nọ mmadụ ka eji aka nwanne ele ya sokoko ogolo kudi maka ogolo n'ime ya mana eziokwu Ikechu ogolo na-akụ ya na ụwa agba ya ọnụọma ake na-akụ ya na ụwazi abe ya eze ọmọgọ na-akụ ya na oji wine eche ọzọ onye abụ ọnụọma Ikechu nwoke ọgwụ ogolo nwachi mere zọbụrụ na mmụọba aka isi ịchọ ọzọ chenji injinia odogwu ikendo na-akụ ya na akụ ya na ọnwa agba ya injinia nwụra na-akụ ya na ọkwa nwada abe ya injinia nwụra na-akụ ya na ọnwa abe ya injinia nwụra na-akụ ya na ọnwa agba ya mweze dumaya ibe yele na weme odogu na mweze dumaya kindre ammo bago ezogu ice oba nata aika abia onye ma kene chodogu egbejelu mbia natago ugwu iji ije obodo ugwu ahụ ka ije nata na akụyelena kene na ibe yele n'ụwa nweme akụyelena onwazi abe ya ọkụ ịnụgo egwu ọhụụ by John Pampas nwanne anyị nọ John Pampas live akụyelena agbara m ọgwụ abịa n'isi ewu matara m atụ n'anya nne m akụghere na nwa agba ya weze onye ọma chụje egwu tufesi odogwu wachi mere ọbụlụ fesi ezi oyi mụ onye mmụzi amụ nwanne m iwe oge adị nrọ bito na mmadụ erike gbalịa imegidere me travel onye oge adịrịla mma fesi chukwu gozi egwu wachi mere eze nụ ahụ
face where's Obrodike? O will even know na monje kalesiani. Akwa igule ya. Allo. Mwapi alegole. Ubu akoyele no kwa nweza be ya. Face na akoyele na nwa. Face wa mozi amu na akoyele na nwa ba. Nimu akoyele na nweza be ya o. Abala tulo dibe. Ageneju. Kade yego. Hello too. Ice. Anoma kanebi wachi belezo aburu. Kanebi wanlem. Wagoba akoyala na. Odoje wadibe. Wachi nake. Mano wadibe kebuko. Otule na bo kena ko bo do no do. Upana targets. Ojiwa in a church. When I don't know to turn up New Year Festival. When I is okay. When they are not on Ojili, when I'm telling you so. Engineer. And I talk about mother tale. Obanes, Odo. As a one and all. Ubano so no bulu. Eza wani na target. Na lungozi onu makanegu. Alo wanem. Uba akohela na. Mwele. Oge. Alo wanem. Akohela na. Owa. God weko ya na akohela na. Owa abaya. Igwe electronics. Ivelana, Owazi Amio. God will go na Koyalana. God will go. Akoyalana. Abalatula. Eluka Akoyalana. Owaba. Anagabe Baba. Dalo. Akoyalana. Owaba. Dalo Maganina Akoyalana. Owaba. Ice. I know. Umi boba, iwe zukona man, iwe zukona man. Adi adi aro, aruya. Mana ezogu. Na iwe Jesu kona manu wadi atero obokola engineer Salanga ezwe wati mala zo amolo Salanga ezwe numekere wati mele zena onu makarage ivizu kina meva wadi atero Salanga, Odoguna Adauta, Ayama, Salanga, Odoguna Adauta, Ayama, Salanga, Odoguna Adauta, Ayama, Salanga, Odoguna Adauta, Ayama, Ice. Yes. Ice.
ego na-ekwu onye nwere ego na-aba onye nwere ego na-eme mkpọtụ ụmụnne m echi ego ji ọgwụ onwere ego olive na echi ebuka ụmụnne m echi ebuka ụmụnne m ebigo nne m onye mbelede omume ekele nwachimelaja na nam omume akara gị ọkwasị na mbelede nyere dịkọ odogwuru ya ka eji ama odogwu nwachimelaja ibi izuru gị na-eme iwe ọ dị aja odogwu na-anam onye ọma onye mbe odogwu na-anam onye ọma mbele odogwu na-anam onye ọma eze na-awali onye eze na-awali igbo ibi izuru ka ị na-eme n'ezienu na mgba ya dere ya jụọ m ibe anyị na-eme eze anyị na-ele otite ebe iyi ya bụ otite ana na ọ bụ anyị na-ele enu nwoke achọ na lungosi ọlụ olie ya bụ nwoke achọ ibu ọlụ olie wachibeleze na lungosi omume ekele gị nwoke achọ ajọ ekele ọya onye aka kocha anụ ahụ kocha ọbụla ọga gbaliwe omume ekele wachibeleze anyị na-enye otite 2021 na maka nanịnị ka nna agwa gị iwe ezukọla udoji ezu ọya ma odogwu na-adịbịa udoji ezu ọya odogwu na-adịbịa udoji ezu ọya odogwu na-adịbịa udoji ezu odogwu na-adịbịa udoji ezu ọya odogwu na-adịbịa ọfọ odogwu trako nwanne m eze ọmọgọ nụa ọfọ trako isoro ọmọgọ ndị egwu omume akara gị kaja aka n'ọnụ onye ọgba ahụ odogwu na ọgba ahụ ibe izuru ka ị na-eme ebe a ọ dị aja ọga anụ odogwu na ọgba ahụ onye ọma ono odogwu na ọgba ahụ onye ọma owewe ezu ahịa odogwu na ọgba ahụ onye ọma owewe ezu ahịa odogwu na ọgba ahụ onye ọma ice mosoli daalụ nwanne m oyitere m ego mma Ikechu eze ọmọ pụta ka emeje balance eze ọmọ emeje elu ndị anụ a ọgbọgala Ikechu eze ọmụ ọgụ obegwu nwanne ọba agụ ebe eji elu ndị anata ka ọgwụwụ iji ije obodo nwanne m iji ije obodo nata eze ọmụ gbochi mere eze na ala Ikechu nwanne m nwanne elia sokoro ogolo igbo alibe omume ekele gị irisi ekelelu m ogolo na India wata mmiri ugochi ma eleze nọ wata omume ekele gị ibe izuru ka ị na-eme omume ekele gị wata ebe isi nweta ọgọ mee achịna
Chineke gwọọ gị water million will water. Olume ekele gị alo bagu eze alo onye ọbagu eze olume ekele gị ọbagu senior eze na awali iwe iji oge ọ dị adị ya alo Ibu sugar boy. Ono ma sugar dogo, nenu sugar dogo, sugar boy now. I dey wait it na mo. Iwe nwele ko ji. Iwe nwele ko ji. Na mo ko si ade. Ana ma ho wo mo na ndu na mo ekoro nwuru. Wa mere na za na ba. Kan ku na. Mbana abalagu iso na ndokwa chugozi yabu ndokwa kwale ebe abu ka isi eje achi bele ze na ai na-eli otita na mu ibe iso ko la Ice. Dabi ya. Ina Eliego no ke. Eliego no ke. Wati me eleja no. Eliego no. Ina Eliego no ke. Kanja tala wala salanga chugozi bia. Ono ke na lu. Biko chedo toke. Elo suno ne na ko sisi. Deselu ikuso sisi walelebu ina ku bambam lati beleze na lono elusu no ebugoli aje malege salaka egunje wogo gina mmoba aje le ku so ogo salaka wale lati beleze na walelebu akana lono elusu no echo ya mma na ka aje maloge guru obala tula ini hukina aya jaga ice wala golive echebuka omona echebuka omona wala golive echebuka omona echebuka omona wala golive echebuka omona echebuka omona madololo estate ego kojelo madololo we house ego kojelo no one why am I nwa ewele ego wezo nwa ewele ego live n'echebuka omona two face was Udogu na namu onyama Ogwes ice Sunday of Ozoba Wonye mi atobo dance Wonye mi atobo Sunday of Ozoba Chugo ogwesi Ibelana Kewuja hunni ala Sunday chugo Sunday of Ozoba o Chugo Wewe boda zawan Chugo ze ibi chugo kina maiba Oja chokaro
Chimeleze n'okolo gebu nwanne be Ugo Chimeleze na gebu onu mekele nwanne azụ ka anụ a kedu makụwa maka na ya ọgụ nwanne odogwu na pọt onye ga-adịrị mma onye ga-adịrị mma ilu si ekenela ụmụ mana eji a mana eji adị ya emi odogwu n'India odogwu na India bili kedu maka chena zebele last born wachiri ole ze no last born nyatolo monachi saga obale ya bụ eze wachiri ole ze no ọkwa ni ka isi ya ọchị gị o ya bụ monachi ka isi ya ọchị gị otu ahụ ka o si melụ gị ya gebu iri ihe chukwu oke gị ka ọ na-emelụ gị nọ onume agene gị adadado ibi iju ka ị na-uche ọ dị afịa ya nụ ọnụma uche nwanne m onye oge adịla mma ụdego Ugo Chimeleze na nna m mụ na nga bụ nwanne ibi iju ka ị na-m ọ dị afịa egwu ji echiri anụ m aja ekele nwanne m ahụ ya bụ obu anas obu oji taisi m ọgọ nwanne m obu anas obele oge ebute ọzọ ị ga-ebu m ọzọ oji taisi m ibi izu ka ị na-eme ọ dị afịa ọkpọkọrọ Ugo Chimeleze na nna m wepụ nwanne m ya bụ obu anas onu mekara Chimeleze gbalịwa egwu igwe taisi nụa nwanne m my brother chukwu goziri gị Chimeleze nụa n'elu onye achọna m wekwa eze nwa ụdara nụa DJ rekọdụ egwu ọbụma egwu aji elu otite 2021 ọ ga-amaka na lele ndo kechuwe ake wando oso Chimeleze ụmụnne m abịago ndị a bụ ụmụnne m ọnụma m uchu n'ụsọ ọnụ ga-adịrị mma mmadụ okwuzi ozi ọnụma m uchu n'ụsọ gbanwe eze okwu iji hije obodo nwanne gị iji hije obodo nwokechi nwanne m Ugo Chimeleze na nna m emume akele gị ndị a bụ ụmụnne m n'elu onye achọla m onye ọ ga-adịrị mma dike oke n'elu m ya bụ Ikechu nwandọ ya eze a na-enu ezerị ndọ ya eze a na-enu gbalịwa egwu emume akele gị ndọ anyị na-elu otite anam 2021 name oke oche adị ọya dị ma tụrụ nso Chimeleze nụ ahụ chukwu gozie gị kedu maka nwa gị kedu ebe ịbala nwa gị nwa m ochu n'ụzọ na m ga-echu ya aba Chinemeze nwa gị egwu Chinemeze ọ bụ Chinemeze ya bụ nwa chu n'ụzọ Chimeleze unu gara gị n'ụzọ ibi izu ka ị na ọ dị achọ First come, first serve. Oje
Iyere Lafiya. Oil and gas. Egwu ji eshila anụ m onye oge adịghị mma ụtọ m ndụ bụ isi oil and gas Ugochi mere eze gbalịrị egwu obu m aka na aga onye oge adịghị mma oil and gas enụ ahụ obere egiri oil and gas Ugochi mere eze na ana m obu m aka na aga mụ bụ ụchụ m onye m onye nwe egwu eze echi na-agbara ọgụ nne m oke osi adị egwu ndị eme mmanwụ ebe dị onye oge adịghị mma itoto egwu ji echila ọnụ m nwanne alọ nwanne m alọghị gbọgbọ onye egwu ji iri ọrụ m onu m akara gị wachi m ele eze itoto ọgụ ya wachi m ele eze na iso n'olu ego n'ọkụ wachi m ele eze wee so obodo dike itoto nwa eze nwanne m itoto nwa eze wachi m ele eze gbalịbe egwu onu m akara gị nwanne m ebe isi nweta ọgọ mee ka Chineke gwọọ ọgwụ ya ọ bụ Chukwu na-ahụ ụgwọ itoto ezu onye ma weze ka ebu abụ weze obodo dike Chukwu eyi ebe eji elu mbe anụ omume ekere gị ụkwụ iji ije ụkwụ ahụ ka iji na-ata omume ekere gị kedu kọntrị gị gbachi ime elu eze nọ Atata. Odogwu na onye ọma itoto odogwu ụmụ na India Onye ọma itoto odogwu ụmụ na India Onye ọma itoto nwe ese odogwu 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 na India Onye ọma Boise ọgbaleze bụ eze nwa m ụka nsị kasi ihe olisoma nwa ga-ewu nwa iji lie ndụ anyị bịacha delikeshọn go mụ na ndị egwu m egwu ebe nwa m ụka nsị kasi ihe olisoma ọgbaleze bụ eze nwa na-edozi obi ọkwa na nwoke na na-edozi obi onume ekene ọnọchie isi gwelu ugbo n'otu ibe nwere ebe na-adị nọ mmiri nwere ebe na-adị atụ esi m ele gị nna onye oge adịghị mma n'elu injinia nna m ụda nwanna m maka na amala ọzụ emesịa na ọzọ ga-analele onume gara mụbụ ochu m onye amị eze eze chi na-agbara egwu m ka m na-eti egwu ji ahụ ụwa m na ndụ n'ọnwa ekere ọrụ ana m eti egwu ka mmanwụ egwu ndị egwu anyị na-eli otite ya bụ otite anamụ sọnde anamụ na-eli ọ bụ anyị na-eli egwu ya bụ otite anamụ anyị na-eli sọsa ndị anamụ na-eli otite sọsa ndị anamụ na-eli otite ije India anyị na-eli otite bezie na ilulu Thailand anyị na-eli otite ebe a kedu
Ruma ka China. I know look. You say Indonesia. I know look. You just here by us states. I know look. You say more bago. I know look it down. You say me at over there. I know look it. You say more zanam. Never go see it. I know look it down. You say more dora. Never go see it. I know look it down. You say more anamu. I know look it down. You say rameti to I know look it down. You know more. Titanam guy da Wagana Yoshimelu Wagana You go all the atiaru every year Achimelu consider when you meet over that honor a man consider 2 years one married here 2 years we are called to say hello. Ice. I wish you here the book. Why Jesus? Go on a meditation as I want Jesus. What email is it? Even why Jesus? Onyeze bunwe kwesu. Is that why Jesus? Onyeze bunwe kwesu. You know me, you know me. What me run man? 8 p.m. Oye buere mwabu manya bu 8 p.m. Obu 8 ka nkeji mechi egwu. Nge mechi egwu na 8 o'clock. Wa mi ranga ma ka nwa male ranga ma. Obi ba ni India. Oda ku no so bi ke igbo. Ngi buere manya 8 p.m. Wonu ma ka na ebe gida alo na ma ya ko. Ori ke lago ma ya. Obuwa. Obuwa mo na ido. Ori ma to mo egbe. Egbe aja lo nbia o. To mo egbe pa. Egbe aja lo nbia. E fu go shi ma la za na na. Obo ba wan na. Fu go shi ma la za na na. Obo ba wan na. E fu go shi ma la za na. Obo ba wan na. Aya. Aja. Aza wa. Even ne koro ni na ife mi ka kwa na ebele ka kwa na no na ni gwe ko ti to di lava ge ko chocho ge bia ke mu choge no wa di ge se we ni gwe ya itata li ko bo sia ba la me ba ga di ga su ba li me ba la ne ko na ka kwa na la ma doctor na di ne amen wachi me le jo do ko na mba eze wa ye ni ade go shi ma le za na na mo ada chulo yi ada da ro ma onya tula tu ekweto ada de ro ma osingo yele ugo chi meleze balere onu me kana ge daro obungi na mo wogi gena chi ge do ba o wa go biko gi ma wo wa go onya na mo we akoba ze na suna bongala mo ko si ade aza wa mu bo go na fa na ile lo titano mu bo go na fa na ile lo titano ibe chu go na ade ade no ide
nwanne m Ada Jesus Chugozie gị Ada dị ọra mma o ebe ọdụkọ na mba landlady na mmụọba agụ landlady na Delta State ọ dị ka ngala na be gị tata unu m ekele gị aja ihe nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-adọ injinia Odogwu na formatic mana ezogwu kedu maka William Nwaju ọjị agozili mfu ome Odogwu bụ formatic chọta m na antikọt Enugu ndị antikọt nwe mana nwere mmadụ ebele ma oji 200 emog na nwanne m achọrọ m nsogbu 2020 onye ọ ga-alele nwachi ibe eleze nnọọ ọkpọkọrọ agụ iyi jọ nọ nnọọ agụ iyi onye ọ ga-adịle mma nwachi ibe eleze nnọọ biko kelele m mbeleba nwoji mbeleba ngochi mele ezere ana m beta nwoji nwachi ibe eleze beta wenu mekani ya oji 200 mọgọ o nyere nwata m 200 ndechu wenu mekani ya dalụ nwanne m Azeko alụ nwanne m ibe melụ mma Azeko power ebe ị ga nwanne m ije nice give church make your balance and then you go abatago power ebe ị nwanne m Aisa alụ nwanne m Odogwu egosi adị alụ nwanne m alụ power respect Onowu Igbo alụ nwanne m ndị a na-eche dozie na abatago ndị a na-eche dozie na abatago ndị Chimeleze na nna m na alụmnne m ọ ga-adịrịle mma ọ ga-adị mma life gị ebuola mgbe GOB chọọchọ ịchọọchọ iwetara m names ego na-ekwu onye nwere ego na-ama mkpọtụ ụmụnna m oji ego wetin dey kpai na wetin dey kpai ẹni yawa no yawa ẹni yawa no yawa. Ẹbí yẹ léwu ọ̀dá yọ̀bọ̀ náà ti ẹ̀. Ilé mo dùn ọ̀nà ọ̀gáde ma àmú ẹ̀wọ̀n ló mú ojú mẹ́lẹ̀ ẹ̀dá náà balẹ̀bẹ̀ egwu igwe táyà nwanne m nwachi Chimeleze igwe táyà onu mẹ́kẹ̀lẹ́ anakweze hụ ile egwu na-eme odili mgbe ị ga-akwụ ozu na ị ga-abịa ịkwụsịgo m ụgwọ egwu ka ntinyere gị egwu before COVID-19 na ọ bụrụ m mere COVID-19 mgbe ị ga-achọ ka igwe ozu njelobe bịa saa ahụ oge ọ kwụsịgo m ụgwọ egwu ka m tinyere egwu obere oge COVID-19 pụta nwanne m Ugo Chimeleze na anamụ Ugo Chimeleze daalụ nwanne m na-enweta ihe ịma na esi m selụ nata so na-epi ikele ego
Wes. Obobo. Onye ga-adịle m. Awe ka ezi obobo awe. Kwalewe. Ka je kele oli akụmụ. Wa bụ nwanne ụdaeze. Wachibele nyela na mụ. Ya bụ nwanne nwe ọnụma tobi ara omume ekene gị ezi ogele bụ na daalụ. Ịbụ nwunye bụ aba ụdaeze. Daalụ omume ekene gị. Onye ga-adịle mma aja ya. Ugochi mere eze na anam. Nwunye Ọgọst nwanze egwu. Abụọ mụrụ Chinaza. Omume ekene gị. Onye ga-adịle mma anyị na-eli otite. Ya bụ otite anam 2021 nwanne m ya maka elelele. Please subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.